mano. Biko Ojiofo si na mmụọ ahụ bara mpaghili ime mbọchị ahụ gakwuru nne gị ha emetụ ọnụ atụọ ime gị. Mmụọ ahụ sokwa na Holy Spirit. Mmadụ ekwukwa sị na mmụọ ahụ bara m n'ime mgbe m n'obodo n'Italy 2018 ya sị m Ojiofo maazị ya sị m laa ga-emewe omenala. O sokwa na Holy Spirit. Dịka aha m Nkwachukwu Ojiagbo a na-akpọ m Ojiofo, abụ m onye olu okoro nke dị na Ụmụahịa n'obodo nke Chineke. N'okwu bekee, I'm from Olokoro in Ụmụahịa South, local government area of Abia State. Abụ m onye Igbo, abụ m onye Chiizm, n'okwu bekee Godianism. Ndị na-eti itu anya otu ndị nna ha si mee ya. Mgbe ha si mee ya ka esi eme ya na mbụ, ọ ga-elaghachi otu ndị nna gị dị tutu ndị ọcha abịa ha na-akọwara gị. Aha m ikele Igbo Nwenze. Ekelekwere ma ndị nze ma ọzọ. Ekelekwere ma ndị dibịa na-agba aja ma ndị na-agba afa ma ndị mgbọrọgwụ ma mkpa akwụkwọ. Ojiofo shi ihe onye chiri ya zere ọ ga-adịrị Igbo la mma. Igbo mma n'uwo biko ọfọ anyị kwa ụbọchị bụ ka nrọ anyị pụta ihe ka nke ọjọọ sorọla. Onye si na ọ ga-adịrị di Igbo la mma, mba ahụ onye ahụ ọ ga-adịrị ya la mma. Ise biko isiokwu m n'ụbọchị nke taa bụ Holy Spirit. Mgbe ọbụla ị na-agafe ebe a na-alụ ọgụ, ihe ahụlasị gị ga-aga jụọ gịnị na-eme bụ ọgụ a. Ọkwa Holy Spirit. Ihe ahụ na-eme ụmụnne ezukọta ọnụ n'oge Fejọkụ n'okwu bekee Ọgọst kpaa otu o si adịrị obodo mma nke na-akpọ Ọgọst meeting. Ihe ahụ na-abanye ha ihe izukọta bụ otu obodo si aga n'iru. O sokwa na Holy Spirit. N'ịga ọra na ebe onye ma gaa zụrụ mmanya na-adịghị ma ọ wụrụ m zụrụ odogwu hama tie isi na nke onye ma m na-aṅụ ma na-enye ya na aṅụtụkwa o nwere ike dị ya mma. Ihe ahụ na-eme m na-eji ewepụta enye o sokwa na Holy Spirit. Ọ ga-adịrị Igbo la mma. Anyị ga-amatarịrị onwe anyị ọkwa n'ugbu a mgbe adịghị nta ntala kwado ụlọ ihe anyị na-eme anyị kwutu anyị arịba ụlọ ire jiri nka bụrụla ọnụ eji shirọbụ irela oji agala ugwu idide shirọbụ ọfọlọ oji awala. Ọ ga-adịrị Igbo la mma. Igbo mma n'ụwa.